Adema unamara no na bokuma ha elekere ya ise no karoto a anyị na ndị EEDC egwu echinchim ebe a na-akọla mbọ ha na-agba ịfụ na anyị were ọkụ n'ala Igbo niile na gburugburu. Na nkịta ofu n'ime ndị na-agbasa ozi ya na ngalaba ịgbasa ozi ndị EEDC awụchiela n'obi anyị ugbu a ịkọla anyị nke na-eme ọkachasị n'ihe gbasara ndị na-eji ezuru ngwongwo ha ji arụ ọrụ maọbụ akaramangwa na-enye anyị ọkụ dị iche iche, ndị na-eje awakpo na-eji ezugasịrị ya n'obodo dị iche iche maọbụ n'ebe dị iche iche. Ọ bụ ya bụ ihe Adaola emegheli ga na-akọrọ anyị n'ụbọchị nke tata na oge anyị na ndị EEDC. Adaola, ekelela gị. Ọ dị mma. Dịka unu si mara, anyị ga-agbapụ ọsọ ozigbo ozigbo akọla anyị, mana enwere ajụjụ ị chọrọ ịjụ, chere n'oge na-adịghị anya anyị ga-agbapụ ekwentị ka gị onwe gị bụ onye na-ege anyị ka ị wee jụọ ajụjụ gbasara ọkachasị ka ị ga-esi wee kwụọ ụgwọ ọkụ nke gị nakwa ka isi enweta ọkụ na obodo ọbụla ị nọ n'ala Igbo. Adaola, kedu mbọ unu na-agba ịfụ na gbochiri ihe gbasara ndị a na-eji ezu oshi ihe unu ji enye ụmụ ụwa ọkụ n'ala Igbo? Daalụ rinne. Tupu nza ajụjụ ahụ, achọrọ m ibugodo ụzọ mee ihe anyị na-akpọ update maka na ndị customers anyị nwere ndị kpọọ ọnụ last week ajụjụ ụfọdụ wetacha ihe na-eche ha uche, ihe na-emetụta so anyị sịkwa ha na anyị ga-ana bịa n'ebele ya anya. Anyị bịakwa this week anyị enye ha update. Anọ ya achọrọ m ibu ụzọ mee nke ahụ maka na enwe customer kpọrọ anyị last week na complain si na ha enwebe ọkụ for the past 2 months maka na transformer ha mebiri emebi. N'ezie transformer ha mebikwara emebi, and anyị ebugokwa na workshop ọ nọ ebe a na-emezisi ya. Ọ dị na workshop anyị independently out a na-emezi ya, and ka anyị jikwa ohere agwa onye ọbụla ndị mmadụ anyị ga-ekwu ya na ekwugo okwu vandalism na transformer na-emebi na netwọk anyị, ma ndị na-eme ndị vandals na-eje n'ime ezulu ihe n'ime ya, ma ndị na-afa akị ma ọ bụ ndị na-efe ewu maka 1 or 2 things ndị customers anyị na-emebe ha na-backfeed on the transformer na-emebizi ya. Ndị na-esi n'azụ na-eje ekenye ọkụ nke ha. Exactly. O nwere ndị na-eme ha na double sourcing, ma ọ bụ ndị na-eme energy theft, ma ọ bụ ndị na-eji aka ha jee na transformer jee na-alụ ya. Ụmụ ihe ndị a niile bụ ihe na-akpata dịka transformer ya ada anọtezi aka ọ nọkata ọ short or down ma ọ bụ eme ya vandalize, ejezuru ya ma ọ bụ mebie ya. Pile up of work na ndị operations anyị abịazie transformer eju na workshop a na-emezi ya. Ndị mmadụ bịa ha na-akpọ na ọkụ anyị apụgo for 2 weeks, ọkụ anyị apụgo for 2 months, emezibe ya. Ka ị na-akpọ nke gị ka onye ọzọ na-akpọ nke ya. And ka ilotekwa na EEDC nọ na South East niile, ọ bụkwa sọsọ Enugu. Ha nọ na Enugu, Anambra, Ebonyi, Imo na Abia steeti. Otu a ka onye ọbụla si akpọ na enwe problem transformer na-emezi bịa dị too much. Ọ dịzie ka etinye aka ka eme ezigbo ihe. Ndị nke na-emebi erikazi enweluzie ego ekwesịrị iji mebi na-azụta new transformer maọbụ na-emezi ọkụ ka ọ dị mma, eje na-etinye ya n'imezi transformer ezuru ihe n'ime maọbụ nke mebiri emebi. Ihe m ji ekwunye ha bụ ka onye ọbụla cheta that na ihe ọkụ a gbasara anyị ncha niile, and it is our collective responsibility. A sịkwana na ọ gbasara gị maka otu ọkụ si mebie kịta ndị mmadụ ama nwezi ọkụ. So ịgba na ị na-afụ n'ebo gị na-eme ihe o kwesịrị ka ọ mee na transformer ma ọ bụ na bịa gaa result to the transformer ife, biko don't hesitate to speak out if you see. Adaola, maka oge nke a ndị mmadụ si na-ekwu okwu gbasara ya, ọ na-edozigoro ya anyị emezibe ya na-akọwa na ọ dị na workshop, and no other transformers nọkwa na workshop ka ya. A lot of people have been calling na transformer ha mebiri emebi ma ọ bụ na eme ya vandalize, and na ya dị eme ọsịsọ. Ihe anyị na-atụ anyị ịkọwa bụ ọ dị na workshop. Unu ga-enwela anyị ndidi, and the only way e ga-esi mee ihe a ka ọ rapụ ịdị ka ya na-enwe a lot of broken down transformers bụ onye ọbụla tinye anya n'ihe gbasara ihe ọkụ. Onya bụ ihe na try ịkọwa. And then yesterday I replaced yes onya
I replaced one low tension broken pole at Timber Ababa. And then Nokwane Sunrise Estate this past week, I installed another 500 kVA transformer under comprehensive testing. After that, Abịazịbịa commission ya. Ihe abụkwa in addition to 3 transformers I commissioned earlier this year. And omego ndị niile nọ side ahụ na-enwezi ọkụ. So anyị na-ayọ ndị customers anyị onye ọbụla tinye ya n'ihe gbasara ọkụ maka na anyị ncha niile na-eyuzi ya. O nwere onye EEDC, o nwere ebe ị ga-agagide ifu asị gị na EEDC estate. Ọ bụ sọsọ ndị niile na-alụ na EEDC bi ebe ahụ wee na-enye ha ọkụ. Ọ bụrụ eziokwu, anyị ncha niile bisala ebisa. Ịnekwa ya na your neighbor by your left or your right nwere ike bụrụ onye EEDC. So ihe ọkụ a na-emetụta anyị. Ihe anyị na-ekwu sometimes or many a times when we are first customers, anyị bụ ụzọ bụrụ ndị customer ka o si emetụta unu ka o si emetụta anyị. Ọ bụrụ maka na anyị na-abịa ekwu ya ọ dịka ọsọsọ anyị nwa ka ọ gbasakwala everybody. Ya bụ na nchekwa ihe niile ndị EEDC dị mmadụ niile n'aka. Yes, so ihe anyị na-ekwu. And oge leads to ihe anyị chọrọ ikwu taa, vandalism. Mkpọlụ gị number of transformers dị ebe a are vandalizing in these past weeks. Or this or I don't know. Only because we know the latest oil. I'm around. Maka ọ dịzị ka onye ọbụla na-eti ezi aka n'ime and ọ dịkwa ka onye fụ ka na-eme ihe na transformer onwepụ ya sị ọ gbasara m ọkụ ya ka anyị ji bịa ebe a na-ekwu okwu maka na ọkalịa. I have a list of more than 15 transformers ebe a dị vandalized and ọ bụrụ ezigbo ihe. We have a lot of transformers in our network. Isigodi ndị EEDC niile jee chekwaba transformer niile Adora gị nwanwe transformer ndị Solid FM gị nwa ga-ene di anọdụ ebe ahụ. Amanzu ịnekọta transformer niile dị under the EEDC network maka EEDC bụ the entire Southeast. One ka anyị dị ya ka anyị ji ayọ ọnụ ndị mmadụ biko tinye n'ọnụ n'okwu a tinye n'anya n'ime ya. If you see something you say something. Agbakwana nkịtị maka na vandalism eriga anyị imperi. Oliga anyị imperi. Can you imagine that now in Abia State last week and in fact the almost more than 7 communities were thrown into darkness because Nejeje vandalized ya lines nke abroad the transformer all alụcha during the day onye ọbụla n'aba. By the time anyị na-abịa the next day ka anyị continues ọ bụ na ihe niile alụ na ekpoluchago ma waya ihe niile gbazi ọtọ. Ọ bụrụ na anyị nwee ihe a na-akpọ like evidence ị na-alụ ị na-document na-ese picture na-eme video na-esendelu ndị ziga ọlụ agwa gị na ị bịara ọlụ a day before ị ga-ekweta because there was no proof na alụrụ ọlụ ebe ahụ. Ọ bụrụ na ndị mmadụ jere ebe ahụ jeje zuru ihe ahụ niile amarọkwa m ka ndị mmadụ afọ ha but obviously ọ n'ime abalị ka alụrụ ọlụ ahụ. Ihe anyị na-ayọ biko ọ bụrụkwa sọsọ ndị mmadụ ka anyị na-ayọ ma vigilantes. I chọrọ ijikwa ohere a kene vigilantes anyị niile na-enyela anyị aka. A whole lot of times anyị bịakwuo na ejidego vandal in this particular area ebe ọ na-achọ anyị vandalize ihe maọbụ na ejide vandal maybe na Iva Valley or any place ị na-anya ọ bụrụ ndị vigilante lụrụ ọlụ ahụ jide that vandal. So anyị na-ekenekwa ha na-ayọkwa ha biko ha jisi ike n'ọlụ ha na-alụ and nobody should be discouraged biko ka anyị jisi ike n'ọlụ ọkwa alụ ọlụ. Ndị Igbo na-asị na anyụkọ mamịrị ọnụ ọgba ọfụfụ. Anyị nwa na-eme nke anyị ndị customers na-eme nke ha ndị vigilantes na-eme nke ha ndị law enforcement agencies ha na-eme nke ha ka e wee fụ na akara ngwaọrụ ndị EEDC ga-adị nọte aka ọma mbụ ihe ezuru n'ori. Biko anyị na-ayọkwa ndị market operators ndị na-ele ihe ọkụ. Mmadụ butelu gị armored cable for example na-abụrụ folocom ebe ndị eyere ikike ile ya maọbụ na-abụrụ from the producers gị nwana onwe gị ịma ikwesịghị ịma nọọ ihe ezu n'ori. Amarọ m ka anyị si na-empower this business because ọ bụ na ndị ahịa jụ na ha mangolu nke second hand na ha mangolu nke ezu n'ori ndị ahụ ama nwezi ihe ha ji maka ezu dị ori mana ọ maka na ha zụta ya ha bulie aga afịa ele ya na mgbuka
ọbala onye ọbụla uru in quotes. Meanwhile, ọ ndị na-ata afụfụ ọnya ka that market that business ji thrive. So biko anyị na-ayọ ahịhịa ka anyị na-ayọ maka na ọkwa eme ihe a na obodo agawa obodo adịwa mma. And besides, ndị niile na-eji ọkụ eme business, ndị niile na-eji ihe niile ihe eji ọkụ eme erika, but most importantly ka onye laka tinye food on top of our tables. Ndị be anyị daalụ. Ọ dị mma bekee akarịa Adaọra ekene gị. Ihe niile Adaọra na-achọ ịkọwara anyị ugbu abụọ na ọ bụghị sọsọ ndị na-eji ezu ewe ndị na-eji akpakasị ihe ngwongwo ọrụ na-enyere anyị ọkụ n'obodo anyị ala Igbo. Adaọra wee na-asị na ihe a na-ewute nke ukwuu, ọkachasị ndị na-eji ama ụma wee jizugasịrị ngwongwo na-enye ọkụ eje a na-edozi ha na-eje afịakasị. Ụfọdụ bụkwa ndị na-ama ụma ndị na-akwụ ụzọ oge ụfọdụ egwutisi a na dọbisi ụdọ mkpara na-enyegasị ọkụ n'ụdọ ya a na-adọbigasị n'ebe niile o wee bụrụ ihe ndị ụfọdụ chọọ igbuji osisi ha gbuji osisi ọ dakasịa ụdọ na-enye ọkụ. Adaọra na-asụ na ihe a niile adịghị mana ọ na-ebute ndọghachi azụ n'ọrụ ha na-ebutekwa na ọchịchịrị na-adị n'obodo dị iche iche ọ dịzie ka ndị EEDC anaghị alụ ọrụ ya. Wee na-asị onye ọbụla na-ele akarama ngwongwo eji eye ọkụ n'ụlọ ebutere gị nke ezuru n'ori ile ya ebute ya ịnara ya ejide onye ahụ maọbụ ejide gị na ihe mere onye zuru ya ka a ga-eme gị maọbụ na-abịa debe ya na be gị achọba ya maka na ọkụ na-aga fịam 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 anya na-aga fịam fịam n'afọ ya. Ya bụ onye ọbụla kpachara ya ezukwana ihe ndị EEDC ji eye ọkụ ebe ọbụla ọ nọ ife onye na-eme ya. Adaọra na-asị unu bịa gbaa ama. Adaọra na-ekwu EEDC na-asị bịa gbaa ama. Ajọs na-ekwuchitalụ EEDC. Ihe ndị EEDC si gị kwuo ka ọ dị mma mana ọ bụ nke bụ eziokwu ka a na-ekwu nke bụ eziokwu. Anyị ga-agbapụ ekwentị ka ụfọdụ n'ime unu jụ ajụjụ unu nwere ike ịjụ gbasara ka unu si ewe ọkụ na ihe gbasara ka ọkụ si dị na ebe ọbụla esi wee na-alụ olu ugbo ọkachasị n'ala Igbo. Abụ m Chizzy na anyị na-abịa n'ụwa. Mba mba I na-eme commercial. I can talk. So apụtazi just easier because of time ka we wait from one or two people. I may chat commercial. Odema unanụ ya n'ọkwa ha mara ya bụ ka onye ọbụla chikwaba ihe ndị EEDC ịnọrọ n'obodo fụ ebe a na-ezu ya maọbụ na-emebi ngwongwo ha ji enye obodo ọkụ n'ala Igbo ịgba ama ozugbo ma ọ kara gị mma ka ị ghara ije eje maka na eje ejide gị maọbụ na ije zute ya ejebunye ya ndị na-ele maọbụ onye ọbụla ilesịrị ya ejidekwa ihe mere onye zuru ya ka anyị na-eme onye zụrụ ya maọbụ onye elesịrị ya maọbụ onye na-ele ihe ezuru n'oshi. Adaọra ka n'ebe a ọ bụ si na ngalaba ndị na-agbasa ozi na ụlọọrụ EEDC anyị na-ekwu maka ndị na-eji ezu maọbụ na-emebi ngwaọrụ ndị EEDC. Adaọra enwere ihe ọzọ ị chọrọ ikwu tupu anyị anaba okwu ndị chọrọ itinye ọnụ na ajụ karịrị. Okay, achọkwa m iji ohere a chetakwalụ ndị kọstọmas anyị na anyị ka na-emekwa ihe a na-akpọ metering under the National Mass Metering Program assisted by the federal government. As I leader and all the on. Achọrọ m iji ohere a chetara unu n'ọkwa free of charge. Mmadụ erikwana gị mmadụ egwu na gị wayo n'alụ gị ego si gị nweta ego ka e wee binye gị mita ọhụrụ eziokwu maka na meters ka esi asụ ya n'oyibo ama m ka m esi sụ ya n'Igbo mana unu ga-aghọta ya. Igbo eji agwọ ọkụ na-enye customers meters based on their transformers and their feeders.
So ọ bụrụ na ị nọ for example na achara layout, ọ bụrụ na na-ebunye mita na GRA, iwe chekwuo mmadụ ụgwọ ka ebunye gị mita. Meanwhile, ebutebe fida gị, enyenwebe fida gị mita, onye ahụ eligo gị. And ịnọkwa na achara layout, ọ bụrụ na na-ebunye ndị mmadụ mita na achara layout, ije ihe mmadụ ego ka o bute gị mita, onye ahụ eligo gị maka na ọma na ị ga-enweta narịrị mita ahụ maka na side unu ka ị na-enye mita. So biko ihe na-agwa customer side bụ na mita bụ free of charge. Don't allow anybody exploit you. Okwena mmadụ lie gị, ademe apply for it, olu tọnụ gị ebunye gị mita. And then anyị na-ayọkwa ndị customers anyị na-aja ha ike, ndị bidogo join na this OTS one time settlement scheme, 30% discount. Ịkwụọ ụgwọ ọbụla iji from mgbe ọbụla ijikwa ebido jibu ụgwọ ahụ, but ya bụrụ till 31st of December 2020, isi na ị na-abịa ịkwụ ụgwọ ahụ, ihe anyị ga-enye gị bụ 30% discount. A ga-ewepụrụ gị 30% n'ime ekwuzie ndị nke ọzọ, mana ọ ga-abụ in one installment. Ma chetakwa that na ihe a na-end on the 31st of July. Enekwa anya tata bụ 17th, oge adịrọzi 1 month and few weeks I end this promo. So ihe anyị na-ayọ onye ọbụla gbaa mbọ ka ijiri kwụcha ụgwọ niile iji. Ndị Igbo na-asị na onye kwụ ụgwọ ji onwere onwe ịkwụ ụgwọ niile. Ọrịma Adaora na-agwa ụnụ na-ewe ihe a na-eme ugbu a iji nyere ndị ji ụgwọ ọkụ. Nke a bụ izizi n'izuụka gara aga ọrụ nụrụ ka ha kwukwara ya ebe a na ụgwọ ọbụla ọsọ ego jide. Ọ rụtụgo aka na ọ bụ nke bidoro na ngwụcha afọ gara aga ijide ụgwọ ka ọ ghara na a ga-ebere gị ego, na a ga-egbupụrụ gị ego. Ọ fọrọ obere ka ọ bụrụ ọkara ụgwọ ọbụla iji ka ị bịa kwụọ ya, na a ga-enye gị ohere ka ị bịa mee nke a, ka ewepụrụ gị ego na ụgwọ iji na bido na ọ ga-ejedebe na ọnwa ọzọ na-abịa abịa, na ngwụcha ọnwa ọzọ na-abịa abịa nke ahụ ejedebe ya bụ n'ime ngwa ngwa ime ọchị. Ọ dị mma, ndị chọrọ ịjụ ajụjụ mmadụ ole ka a ga-ewere ugbu a iwe jụọ ajụjụ gị 09097711009 maọbụ 09023111009 bụ akara ekwentị ị ga-eji wee jụọ ajụjụ ole gbasara ka isi enweta ọkụ na ogbe nke gị na ihe gbasara ajụjụ ọbụla ị chọrọ ịma. Anyị ga-ewebezi akara ekwentị ị ga-eji wee jụọ ajụjụ ebe a, wee jụọ Adaora ajụjụ o wee saa gị ya. Akara ekwentị ahụ bụ 09097711009 maọbụ 09023111009. Gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ bịa ajụjụ gị nke ka e wee saa gị ya. Chisom, kedu nke ihe mịta ndị nọkwara na bọọsụ mịta ndị ka nọ na bọọsụ abịara ike mita ofu ha ka ga-enwetakwa. Ọ dị ma ọ ga-asa gị ya n'oge na-adịghị anya. Onye binyere mịta mana o mechara ịtọpụ n'ebe ahụ obi ihe ọ ga-eme mịta ahụ. Ngwa daalụ, ọ ga-asa gị ya. Afa gị na ebe isi akpọ. Gwa ya afa gị na ebe isi akpọ. Ngwa jụọ ajụjụ gị o. Jụọ na ajụjụ gị n'oge adịrọ. Ọ dị mma. 09097711009 maọbụ 09023111009. Anyị na ndị EEDC n'ugbu a ọ na-akọrọ anyị mbọ ha na-agba ifu na a na-enye anyị ọkụ. Afa gị na ebe isi akpọ. Daalụ nwanne. Ndị ebe isi akpọ na afa gị. Olisa gaa n'elu, kedu maka ndị ọgba ete? Ngwa jụọ ajụjụ gị o. Dịka ihe bụ ụgwọ onye ahụ ji n'ọfịs ka ọ ga-eje ebe ọbụla a na-arịtazi ya ka onye ya nwụsoro onye aba pepatenti ya. Olisa ajụjụ gị amaka, ọ ga-asa gị ugbu a o. Daalụ. Afa gị na ebe isi akpọ. Ana m anụ afa. Ngwa tinye n'ọnụ n'okwu ube ya nke n'oge adịrọ.
Even some Indian EEDC is 2 months now. I want to lock n'ebe kedu ebe ọ na ọgụ ndị agụ gbori ọgụ. kedu ebe transfọma dị na ọgụ ahụ ebe nke na-enye ha eyi n'ọkụ ihe igbe na-eyi n'ọkụ kedu ebe ọ dị ọ dị m ka a ga-ewere onye nke afa gị na-ebe isi akpọ 09097711009 afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ gwana ya afa gị na-ebe isi akpọ nwanne ọ dị mma a ga-asa gị ya a na-anụ ọ ga-asa gị enwe ihe ọzọ ị chọrọ ikwu ọ dị mma Adaora maka oge maka ịchịkọta onye bụ ụzọ kpọọ na-ajụ maka ndị nọ na community billing ka eke ga-esi bunye ha mita unu dela anyị leta si unu chọrọ nọ na community billing unu chọkwa ka ebunye unu mita ofu your community representatives ga-aga n'ọfịs na-asa ahụ district office na-asa ahụ deelu ha leta si ha na unu chọọ ka eseparate unu niile ka eme ya separation ka onye ọbụla nọduzieli onwe ya iche ịga ebe ahụ eme ya nye onye ọbụla akaụntụ separate unu niile mgbe ahụ enwezi ike ibunye unu mita ofu mana otu ahụ si ka n'ọlụ bulk billing ama mbunye unu mita ofu then ị na-ajụ na onye nwetakwa ndị mita chọọ ịkwapụ n'oge ebuwo mita is not transferable. Every meter they tied to a particular account ọ bụrụ gị nwe it is the account that has it, the premises, the owner bụ ihe nwe ya so ime ebuwo mita pụọ iyuzucha mita pụọ ikekwa ebe ahụ ị na-aga mita dị ebe ahụ. Then Olisa si na nke ihe maka ihe OTS biko gbaa mbọ jee na any district office serving you ejekwuru the customer service ya bụ n'ọlụ unu ọ bụ dịka na ịnọ na ibu ịnọ ndị Abakpa ije osimiri maọbụ eme na ije osimiri ọ dịpendị onye ọbụla ma district ndị nọ na ọ na-adị na bill gị ị ga-afụ your district office na your bill gbaa mbọ jee ebe ahụ imite customer service officer si ya na ịchọ ime OTS maọbụ na ịchọ 30% discount ha emeelu gị ebe ahụ ka ị ga-eme ọ bụrụkwa anywhere ime menwukwu ya dịka na ndị ebe ị na-recharge ọkụ n'ụlọ ọrụ ndị EEDC ka ị ga-eme ewe ụlọ ọrụ ha na-eke ọtụ maka ndị nọ n'akụkụ ebe a nwee na Ogwi nwezie na Nsụka na Enugu steeti eke ọtụ dị na mechi so anyị asịchago ajụjụ apart from onye ọgụ si na ha enwebe ọkụ for 2 months anyị ga-eji ya na anyị bịazie next week program anyị ekwuo ya biko ka anyị jikwa ohere a chetala everybody that in our PPM helplines, our prepaid meter helplines, 081-5082-5365, 081-5082-5365, or 081-5082-5366. Ihe dị iche bụ the last number, 6 bụ ihe dị iche. Then I nwee WhatsApp and SMS customer care lines, 081-5082-6060, 081-5082-6060, or 081-5082-6061. The difference with the last number, 1. I nwekwa whistleblowing number if onye na-eme vandalism maọbụ na-eme ihe ọbụla na-ekwesịrọ maọbụ na-anaka azụ na field, maybe our staff adịrọ professional, ihe ọbụla ịchọ report n'aka ndị management EEDC kpọọ nọmba a ga-aza gị 081-460-26678, 081-460-26678, or 084-700-110, 084-700-110. Our call center number, 247 call center number, 084-700-100, 084-700-100. Please, echefukwana, anyị nọkwa Facebook at Enugu Disco, Twitter, ama m na-aba gị ama na anyị na-enwe hope na ege lift the band at Enugu Disco, and then Instagram at Enugu_Disco. Gaa na page anyị like ya ihe ọbụla na-eme na EEDC ị ga-eso na ndị ga-ebu ụzọ
nụta the story ka ọ rapụ ịbụ na ihe asịrị asị ịbịazie na-anụ muke ọ na-ada na rumor. So line na Facebook and get the gist. And then ihe ọbụla ịdịrọ sure of, if you're not clear on anything, our website is www.enugudisco.com www.enugudisco.com. ihe niile na-eme na EEDC ị ga-enwetakwa first hand information ebe a. Ndị be anyị daalụ nụ. Ọ dị mma, ụlọ ọhịa nụchara ugbu a bụ olu Adaora Emegheli. Ọ bụ Adaora Emeghel, Adaora Emeghel. Ọ kọwachala anyị, mana nke ị chọrọ ịma ndị ji ụgwọ jee n'ụlọ ọrụ ha ugbu a na-ebe ego n'ụgwọ niile unu ji ewepụrụ gị ego ịkwụzi ma ndị prepaid meters ọ bụrụ na iji ụgwọ na prepaid meter gị, mgbe ọbụla iji recharge ebepụ onwe obere ego jizie nke ọzọ nye gị token, just jee ga-enye gị 30%. ya bụ ndị niile ji ụgwọ ka a na-ekwu, ndị niile ji ụgwọ jee n'ebe a ugbu a anyị welele a na-enye ndị mmadụ ọfụ obere ka ọ bụrụ ọkara ihe ahụ iji ka a ga-ebepụrụ gị, mana ị ga-eje n'ụlọ ọrụ ha n'ebe ọbụla ụlọ ọrụ ha dị ka ị gwa ha maka nke a ịkwụ ụgwọ gị iwere onwe gị. mana elele a na ohere nyere ndị mmadụ ji ụgwọ a ga-eji na-ewepụrụ ha ego na ụgwọ ha ji bụ n'ọnwa ọzọ, ngwụcha ọnwa ọzọ ka ọ ga-ebenata. Ọ dị mma, otu a ka anyị ji fụ ya n'ụbọchị nketa. Ekelela m onye kwukele onye nta, onye mara ihe dị mma ya mebe ya. Onye mebi na ihe na-enyere ndị na-eyi ọkụ na-enye ngwongwo ndị akpakwana ya aka. Mgbugharị ọnọdụ ugbu a Amazing Grace abata wee were asụsụ bekee wee duru wee na-aga. Oge ahụ na a na-anụzi akụkọ ụwa anyị n'ụzọ pụrụ iche. Cheta na abụ m Chizzy ka ọ dị nọ. Ndị be anyị nụrụ na ọkwa dị oke mkpa ikuku ngwa ọkụ gị Enugu Electric Distribution Company EEDC